Okpokorotini nwe mkpọtụ asịkwana mkpakọ wukwu o mee maka owokwu ba n'ego ogbe ya gbalaga that's how it be. Ojikwa kasiye Alowelele Ojikwa kasiye Iyemblele Ojikwa kasiye accident Mosisile Ojikwa kasiye Abaga nwanne m Ojikwa kasiye Sola dile Ojikwa kasiye Sola administrator Amasam Ojikwa kasiye Udakisile Ojikwa kasiye Eze mbijima Ojikwa kasiye Honorable Anowe Dede Meka Ojikwa kasiye Oyeze Ngozi Ajoko Ojikwa kasiye Igbo Honorable Carlos Ojikwa kasiye Amakaya Carlos Cowboy Ojikwa kasiye Johnny Supermarket Ashokule Ojikwa kasiye Ashok Holdings Nda Johnny Ojikwa kasiye Ajuju Wuye Shimajuwa Ojikwa kasiye Soso Ajuju Kamna Jumuwa Ojikwa kasiye Mwa Dede Ajuju Wuye Shimajuma Ojikwa kasiye My brother Ajuju Kamna Ju Ojikwa kasiye Bogeruwe Bogeruwe Ojikwa kasiye Bogeruwe Mandebe Ojikwa kasiye Bogeruwe Mandabo Ojikwa kasiye Bogeruwe Akukuwane Ojikwa kasiye Che Ego Joru Asinga Hera Hukracha Awu Ego Anu Maka na onye ari ego akpa wushiri m ọnwụ onye kpoge jere kwuloko ụka jụọkwa ajụjụ but food is ready wụ maka ndị kpogeri o maka mma ebe ashia ija na ncha gwanụ ya broda gwa ya osejile o ọkwa dịka onye chaga n'elu ụwa ka ekwesị akpọ ya o Maya mupanu yole debe keji mara ya o Asimu onya mupana nelu wakamu ibu ya o Oshimi kwalo kwa chana oshilalala Kara usola buba oya lichara wekweme Kila mpe ogwene kuzo Ogeru Ojikwa kasiye Ojikwa kasiye Ojikwa kasiye Ojikwa kasiye Ojikwa kasiye Ojikwa kasiye
Kabudi ogbenye bụrụ amosu at the same time. Doggy na menja. Check. Hey. Hey. Onye da ọgụ nwanne m ya nụrụ nwa ọgụ. Awụ gị da ọgụ n'elu ụwa gaghị ọbụ ka mma. Onye da ọgụ nwanne m ya nụrụ m ọgụ lee. Awụ gị da ọgụ n'elu ụwa gaghị ọbụ ka mma. Otulacha ya n'ụjọ ya mmiri mere o ji jee azụ. Otulacha ya n'ụjọ ọnụ kwazụ. Go ABC, go ABC, go ABC. Mr. Frank Image, Rapido, nwanne mmadụ. Achọrọ m nwaanyị dị mma, ị ga-alụ ya ọkpọrọ. Chọọla m nwaanyị dị tamtam, ị ga-akpọ ya ọkpọrọ. Aga m arahụ na Wingate Hotels, ọwụ free of charge. Kila m ofe were merie ịgbakwa ego ya. Alaba awakwụba n'ego, ọbẹ̀yẹ balaga. Ṣèkè awakwụba n'ego, ọbẹ̀yẹ serukwu ya. Pankis Jumalu ya dede mara na ego dị n'ogwu. Kasrada Jumalu ya wendo mara na akụ dị n'ogwu. Polisi Jumalu ya dede mara na ego dị n'ogwu. Kasrada Jumalu ya mende mara na akụ dị n'ogwu. Safero nwanne bụ. Chief Barrister I. Francis Iwagwu, international lawyer based in London. Onye ọma mee papa, ebe m nwere gị atụla m London. Ọwa na-ekwe n'ebe onye eze Rolex and White, Sir White, Ikra Kada, Alhaji Yusuf Moha, President General, Amandoba Federal Union, Isu Local Government Area, Logistics Officer, INEC, Imo State, Prince Christian Iwaku, Okri Investments Nigeria Limited, all of Ghana Holland. Stainless. Forty-one. Udekwa makanda monye uchi. Bin Laden. Ikra Kada. Chief Emmanuel Oparuku. Ostruba Kisses Numwesh. Chairman Executive Officer, Wingate Hotels Limited. Port Harcourt. Yana Chidas Marketing Company Limited. Mayor Nikeja, Mayor. Keduma Caprice Osito Oparuku. 10th April Company Nigeria Limited. April water kind of Muzio. April double water we buy share. Chief Eugene Okoro. I want to bro and kisses in Afu. Gaga Nogu. I know Bronco John. He said, let there be light in Afu. And there was light in Afu. Prince Dan Jemaz. Olebano Makaka Industries. It's a busy honor. Face. I told him myself. Oh God, but they go ya for a man. Prince, I do wonder. My prince. Ewe. Oga track the road. Oh, where ya focus on my hand. Oh, you will pull out one limb. And now we talk. Ukana hioke gema parais. Kama ya danu mbeshi ya.
amụma bụ igwe tọnda nwa mama Chris ọhụrụ ụzọ isi mmiri one of amụcha Passion kedu maka ndị London His Royal Highness Eze Dr. Zephyrus Wosu Ejudo the second Godfather Chairman Kem Motors Nigeria Limited Executive Director Oma Oils Togo PLC Beno Park Perception International Bank of Honorable Chief Abu Imawabube Executive Chairman Ngobala Local Government Area Enyaha one of Ngobala onye nwere mmanụ ka onye nwere ego a na-ekwu ekwu a na-eme eme Ojikwa Chief Edi Nwoko United Chief Charles Azubike Charlie Packers Charlie Cognac Charlie Holland anyị na-ekelekwa eze ka ibe ya Chief Agụ Hayes n'Enugu kedụkwanụ maka Andy from Enugu Powerhouse ya gwa gị shiri ike o Sani Baba kedu maka Hakim the Giant nwoke ka nwaanyị mma Right Honorable Prince Uche Nwole McNelson iwe onye eze ọmara m Chief Hyacinth Wosu eze nwa of Ngwaland onye eze ịkakwara aka kedu maka Sagodwin Osuji Akraka one of Amakohirada Prince Benson Njoko Mokomenyo President General Amakohirada Youth Organization Chief Charles Babatunde Ezekwem JP Ikemba Ndokigwe Executive Assistant to Imo State Government Admin House Master Elect People's Club Philadelphia and United States of America Ejedo Yeshike the President of the less privileged hey kedu maka Chief Tony Chukwu onweghị ihe karịrị Chukwu n'elu ụwa niile Chairman Mike Nigeria Limited Tony Chukwu onye eze Chief Lord Yaduo Enyoha of Okigwe Nwanne Ikemba n'Okigwe Executive Assistant on Environmental Imo State Cherry Blossom Auntie Cherry Cherry Blossom Barrister Chidi Chima Legal Practitioner Chairman D&M Acquisitions Limited Chidi Chima at justice.com Ojikwa onye eze Honorable Christian Emanga Iron Councilor Where not Wende Madu kelela m lolo gị o Prince Chijioke Kennedy Charles Managing Director Isken Supermarket on the road Amakohira Amala Amakohia Owele Gala nwe gekeke mpak Elekwana maka lolo gị Professor Roland Aliamu Oputobia one of Mbisi Oputobia Honorable Chief Tony Mazurike Special Advisor to the Igbo State Government on Economic Sociality Chief Ihimpo Akebuchoma one of Owerri Kelelem Edwin Nwowu Producer Akamebere Ogoloru Radio Program anyị Edikwanu maka Honorable Ndikwe Oti Vice Chairman Ukuta Local Government Area One commercial wabia Oyeze Sabright Honor Ochirosu Chairman Executive Officer
Banova Nigeria Limited. Kelela Mlolo Vivian Amanfo, presenter Ogololu radio program. Bobo Lawrence, chairman executive officer, Reneseka Services Limited, Lagos. Bobo Iwonyeze, Kurekwani Shamalo Geda, na promote na pare. Honorable Chief Vitalis Ogweri, Ugochimire of Igbo, Managing Director, Vitaco Group of Companies, Uncle Ray HHE, Uncle Ray Productions, Managing Director, Millennium Films Productions Limited. Iwonyeze, Ogecho Bilano Pano, Wanyowe, Ishenene, Prince Nicholas Okawike, Wafafaku, Ojikwa, Executive Director, Kuka Investments Nigeria Limited, Ojikwa, Property Managers and Valuers, Land Matters, Authentic, Kedemaka ASP UT, Omram Chief Atan Ogo, Special Advisor to the Igbo State Government on Economic Matters, Foreign. Awonyeze, Ojikwa name. Kedemaka Lady P. Edison, Mwanyo Maremma. Hey, Prince Charles Iwajoko, Director, Charlie Boy Cars. Kedemaka Nze Robert Alado, Onyenze, Chief and Lolo Charles Cesar. Aputobie Kisisi Dumunkwo, Aputobie Iwonyeze. Chief Emmanuel Azike, Akurula one of Umozu, Traditional Prime Minister, Isiala Umozu, Igbo State. My beloved Chairman, Rapport Hotels Limited. Awonyeze. Chief Chris Ohoruzo, Ishimiri one of Amuja, Chalibo, Amwadiare Kelechi, Ogado Ikedu, Chairman, KC Investments, Lagos, na Dubai. Chief GN Onoha, Chimerese one of Ngeri, Onyeze Kraka, Chief Uje, Odukolamba, hey, Chief Christian Wami, Onwanetiro Rankisi Nangwalan, Chairman Executive Officer, Corn Oil, Airport Road, Port Harcourt, Safero one name, Chief Investor Opera, Obasinachi one of Ukomini, MD Sly Investments Lagos. Hey! Kedemaka Engineer, Emaduru Ndubisi, my producer, Reality Music Productions. Chibu Sawa Mama, Akala from Gita na Helena, Ewu Maka, Chukwe Mekale, Koroma. Awala Hold is Nigeria Limited. Kedemaka Kristatus Sudoyo, watching a man, Chairman, Tusco Investments Nigeria Limited. Odenman, Omram Pakisi Dubai, Chairman Executive Officer, One Ebo Printing Press, all of 52 Zanda Street, Owerri. Chief Obinna Ezonye Gayos, Ikuku, Ikrakada, Telegram and Tim Manyor, Double M Catering Services, Ikelebu, Chief Doctor Samatins, Onata Konyo Jimma, Martins Osumrezi, Samatins, Prince Emeka Udo, Manager, Emitex Electronics and Electricals, Alaba International, Abamandaba, Prince Ndio Swaku, Kedipano Makade de Moku Kalegu, Kenon America, Ashanti Panu, Eze Waka Waka, Chief China Sawaneri, Akumata Namkwere, Managing Director,
Financer Holdings Nigeria Limited. Kedu kwanu maka Noel na Okechukwu Ekwe? Mmanya Lugo. Timasi. Iwe onye eze. Sarannadi. Barrister John Obiyo. Mafafu. Gallo. Managing Director. Joe Mill Nigeria Limited. Gallo. Prince Ibe Franklin Chukwemeka. Onwambana. Chief C Nwadike. DMC. Kelela m ana ya Nwadike. Gburu. Hey, Ojikwa kasi. Akwategwu ne, gbageru. Akwategwu n'ụmụaka nne, gbageru. Akarịsịa nwa mmadụ. Duru kizizi n'ụlọ na. Iwe onye eze nwanne dị na mba na Abuja. Don't mind them. Chief Mrs. Kalista nwanyị ya afọ gafe adadị ọrụ na one of ụmụnkwọ. Onye buru ebu olelu. Honorable Engineer Nwabeze Ọkụchie ntị. Chairman eze nna ya. Nara bụ n'ọnụ mmanụ karịrị ibe ya o. Nara bụ n'ọnụ mmanụ karịrị ibe ya o. Biri nsu ya na biya ọwụdo onye ga-akwụkwọ. Malaka m nwanne m asị kusi money. Alabae. Gbageru. Igo jakita mule. Gbageru. Eko sumsuma. Anya pipi. Omego e. Gbageru. Kumalo ya wana mara. Ego dinogu. Kumalo ya deda mara. Akudinogu. Kumalo ya wana mara. Ego dinogu. Kumalo ya wana mara. Akudinogu. Akabodi. Kumalo ya deda mara. Ego dinogu. Uche kasi ya kumalo ya wana mara. Akudinogu. Cherry Blossom. Kila merima. Kila manguma. Chief Jesse Ohans. CEO Ohans International Store Limited. Kelele Jesmel. Money go come. Do better